Camilla, onye mkpụrụ mmiri, onye na-eri oli Camilla, onye na-eri oli Camilla, onye mkpụrụ mmiri, onye na-eri oli Camilla, onye mkpụrụ mmiri. Ọ sị na ọba ahụ n'ọbara mmadụ, onye mkpụrụ mmiri, maka ndị Igbo anaghị anwa ahụ n'ọbara ha. Onye kwere na Jizọs na-agwọ ya, na o mere onye isi wee hụ ụzọ, ma na-eri amụrị ọfụbe onye isi hụrụ ụzọ. Ọ sị na onye ogbi n'okwu okwu, mana nwa dị na ya nọdara ogbi, nwanne mama ya nọdara ogbi, na Jizọs na-eme ngwụlọ gị jee, mana nwanne ya nwoke bụ ngwụlọ, na Jizọs na-eme onye isi ọfụ ụzọ, okonye na ụmụnna ya kpụkwara isi, na Jizọs na-akpọ n'ite onye nwụrụ anwụ, mana mama ya nọkwazi na mọchụwarị, papa ya nọkwazi nọ na mọchụwarị. Onye mkpụrụ mmiri, gịnị ka ndụ kaba anyị na nwa? Onye Igbo na-eji ụka dịga afa ya, mkpụrụ mmiri, onye mkpụrụ mmiri. Yes. Ha sị gị n'aha nna na nwa na mmụọ nsọ. Nke pụta na-egbo n'onye Igbo na-abụ ya na-ekeri ya, onye Igbo asị ya mee onye mkpụrụ mmiri, onye mkpụrụ mmiri, onye okwu asị. Ịpụta isi ndị be anyị na Jizọs na-agwọ ya na o mere onye isi ọfụ ụzọ, mana nwa ndị a na-aga ekpuru isi. O nwere mkpụrụ mmiri karịa nka. Ịpụta imepe ọnụ si ndị mmadụ na Jizọs mere onye ogbi okwu okwu, mana mmadụ dara ogbi na be nna gị. Hello, ka dị last call anyị aza ka anyị mechie taa. Mgbede ọma. Mgbede ọma nwanne m, otu imere. Ọ dị mma, aha gị na ebe isi akpa anyị, nwa Chineke. Ọmụ awụ Chief Ezeaku bụ ndụ m gwasị bụ ọnwa afọ Mbaise. Halụ na. Echi m Canada na-akpọ. Ndewo. Udo dịrị gị. Nwanne jide ka iji ịgụwala akụ oyibo nsugbe. Ozi ọma aga na-aga n'ihu. Na-aga ebe niile. Mgbe ọbụla m bara aga m akpọ gị save my number. Aga m eme gị invite na ala Iznite Mbaise. Ka ị nwee ike bịa ka anyị gbasapụ ozi ọma. N'ihi eriri ndị anyị eriele completely. Ndị anyị anaghị enwere ha anya na-ahụ ụzọ, enwere ihe ntị anaghị anụ ihe. Ihe ọbụla enwere onye ka enwere na ke nwa bebi virgin na ụbọchị ole gara aga nwaanyị bịara ekpere na ọ ga-ahị nwụọ bie enweghị ike ibe ekpere ya ete a na-achọ ebe nwaanyị isi bịa, ọ mechara ha ncha, ọ mazụrụ ha ncha. Egbuola echiche ndị anyị my brother, ihe anyị na-ekwu ụka ndị anyị ma ebe anya n'ihi agwọ nọ n'akịrịka. Odogwu nna gị mụrụ gị, gbube okwu na nna gị mụrụ gị na agwọ nọ n'akịrịka. Agwala m, ana m agwakwa ya ndị ọbụla ebe ọbụla m nọ n'ime ka ha mara na ihe niile nọ n'ala Igbo, nsogbu anyị nwere n'ala Igbo taa wụ chọọchị ihe gburu anyị. Chọọchị ihe towere ala Igbo bụ ihu na ahụchakwala ndị politicians, chọọchị gburu obodo. A sị na ndị anyị ịgata ga ahụ na ndị na-agha ụgha ga n'ime ahịa ọbụla gị ga-ahụ na-eme ekpere ido taa. The same people gị na ahịa na-eme ekpere meche ekpere fere ịzụ ahịa, ha enyeghị ahịa na nwoke wee iwere ahịa ahụ fụọ lọghachikwa ha si agaghị yuzi ya, ha jụọ gị ma ahịa ọha gbụrụ ya, ọkwa ndị ji Baịbụl na-eme ekpere, ọkwa ndị ji Baịbụl na-eme ekpere. Ọwụ ụgha, ọwụ mfu ọmụọwụ. Otu onye ụkọchukwu gaa gburugburu ala Igbo taa jele skuulu ndị chọọchị nwere, jele ọha wụ the most expensive school enwere n'ala Igbo na Nigeria, gbaa ya gburugburu, go and verify skuulu niile nọ n'ala Igbo na-ada ọnụ taa ọ ndị chọọchị nye. Ndị chọọchị ahapụla anara na ndị community schools gajele ọwụ ebe akwụ ụgwọ bara uru. Ndị sista ga-awụ ọrụ ha gawa imepezi chọọchị, imepezi skuulu niile, ọwụ ha nwanwu ya na ebe niile bịara ezi nhite anyị bịa dị gọọmenti skuulu adaala. Ọ ga-awụ ebe ha ekpokọ ndị na ya anara ndị mmadụ na-agwụ ụgwọ, abịado ụmụazị na-ekpe ekpere, gaa na ga ebe a na-azọ ndị nọọsụ, ga ebe niile gaa hụ na ekpere becha zero. Akpọ mpa m ụlọ ọgwụ gadị n'ụlọ ọgwụ ele ma ọ na na-ekpe ekpere ma jụọ ha sị enwe ihu abụọ, onye otu uche hụrụ na unu na-ekpe ekpere mkpechakwa ekpere n'ụtụtụ mmadụ na-ahụ okochere na ekpere ahụ wọkọ ịgba eziokwu ekpere anaghị ahụ onwere ihe ọ na-arụ rubbish. Onye ajọs na-eme ekpe gasa rubbish, you know they work anything. Ekpere anaghị arụ ọrụ. Ịbịa ile na nke gbasara ụmụọkpa anyị na-aga akụkọ, anọ m na crusade na Mbaise. Ndị niile ụmụọkpa anyị bịara na Mbaise ebe a na-eme Mbaise stadium, ebe a na-eme crusade, ihe were skọt ya niile la ndị ya akpọkpa ndị isi, akpọkpa ndị ngwọrọ, akpọkpa ndị ugwu, ndị alila line ya. Ụmụọkpa anyị ndị niile o mere ha ahụ ụzọ wụ ndị isi anyị na-amaghị ebe ke ha. Ndị ngwọrọ niile karịa iche ada onye ma sọ na-eme onye bụ Mbaise kwuru okwu, ada onye mepechi ihe ma ahụrụ ndị ugwu hụ ụzọ, ndị isi hụ ụzọ, ndị ogbu kwuru okwu. But ndị ogbu a where are they from? Awụghị ndị ebe ada onye na-ebe echi ihe.
Ndogu amaghị ndị nwe ọ ndị hụ ụzọ ndị isi ndị hụ ụzọ ndị ogwe gboo where are they from? Adonye man ịma nke na-atọ m ọchị wụ na Baịbụl si na Kraịst mere onye isi ya ahụ ụzọ na onye ngwọrọ ya ga ije na onye beta ya adụ ọcha. Ajụjụ awụ the pastor na-agụfụ ya na akwụkwọ nsọ ji nye anya na-agụ the Bible na onye isi ole mere ha ejiri ji hụbele ụzọ ọ naghị ahụ ụzọ. Agwaghị na nwaanyị aga ga-enwe nwaanyị aga nọ na nzukọ gagala nzukọ pastọ na-eme ụmụazị adọpụta onye nwunye ya na-amụ ha nwa ole onye na-agụgbu onye nwanne jisie ihe iji aga ike asị gị nlụgụ aga m akpọ gị ga-abịa n'ala Mbaise n'ala Ezinehite ka agụ oyibo nsogbe onweghị ihe na-emere n'ihi ndị a eziokwu na-agba ha na ntị ha nụ eziokwu ha chọrọ ha ọnwụ ike aga na chọọchị ịhụ na projekti niile ji na chọọchị na arụcha ụlọ akutu arụ akutu amaghịde n'isi and they can never finish their project. Gajele ihe niile emeghị taa arụ ndị chọọchị igburu ogbuole obodo anyị chọọchị igbuole ala Igbo chọọchị igburu ebe niile eziokwu ka m na-agwakwa gị gajele onye gịrị ya na-emega ọnụ taa ọwụ ndị chọọchị ma kidnappers ọhịa zuru ego nke ji ha ji agaje na chọọchị ọ ga-eji ya ha agaje ndị politicians ole ga-efu ego agawa na chọọchị abịa kpọkọ ndị mmadụ aghara ha ụgha asị kpewebere gwawa Chineke okwu gwawa Jizọs na ebe ọ na-agwọ Jizọs na-agwọ bịa ala bekee bịa hụ mere lee ihe mere na Iran today America bọmbụ wa face to face jile the type of plan eji ha lụrụ agha ole ebe ochie ole ha ji ega ikpebere ụmụ Israel wee na ole ebe ji anaghị ekpekwe ekpere aka ụmụ Israel na-aga ha na-agba abọmbụ ndị mmadụ dasha na ọkailu ka egbuwe ebe ahụ ọgwụ osisi ọgwụ ndị mmadụ adịm egbuwe ndị mmadụ. Nwanne m nwoke Ezeaku jisie ike na ahụ ime enwe jisie ike mgbe mmadụ nọ n'eziokwu mgbe anaghị akpụ ya n'agbanyeghị na ndị mmadụ ịma ndị anyị na-amụ nwa ọba ị na-akpọta ihe n'ụra na-akpọ ha na-ala ike ebe a na-egwu wayo ebe a na-egwu ihe wayo ndị anyị chọrọ ka a na-egwu ha wayo every blessed day. Ịgwa ha eziokwu ga wụrụ onye nọghị ọ ya bụ nsogbu anyị nwere n'ala Igbo mana agaghị ekwe aka mkpụrụ gara isi udu ọchịchị ike ga na-aga ka ji na-aga ya dịrị gị mma na-esi ya dịrị gị mma n'osi ya dịrị gị mma n'afọ ihe ọ bụla ịkpara aka ngozi ekekere ụwa gị ikpuchite gị ikpuchi ezinụlọ gị adịghị anya onye iro ga-ehụ gị ụcha ụcha anyị na-ekwula aha Chukwu okike abịa ma nwoke mara maka nwaanyị daalụ ịchọ iwere okwu mkpụ na ihe na-agwa na bọsị reality ga-ehiti gị na nchịkọta ị na-achọ nwa wee ka nọrọ ebe a na-emeri na Jizọs na-enye na-agbagharị lekwa ka ime IVF jee mee IVF ka ịmụta nwa na-ezuzugharị na Jizọs na-enye nwa jekwe mee IVF ị nwere ego ime IVF ije gote nwa ka esi egote nwa due process ị nwekwana ego igote nwa kama obi gị ya echi gwa nwunye gị ka ọ nụtara gị nwaanyị ọzọ ọ bụrụ na spam ga na-arụ ọrụ n'osi na nwunye gị n'aka you get married another person mụtara gị nwa befe nye gị n'iwu ịnwe mama zebe nọ right niile na-ekele m gị protect Christianity ọnwụọ ịmụta nwaanyị ọ bụrụ mụ na-abụ ka ịmụta iwe jide aka ka obi gị ghara ichi ọ bụrụ na nke gị nwa nke nwoke ga-esi kpọrọ nwunye gị ji ụlọ gwa na donate surrogate ka a na-akpị aka ọgịnị ọ ndị medicine maka asị ya gbara mgbanye ya na-ahụ dị mmụọ nwa medically o take in ọ mụtara gị nwa Jizọs na-enye nwa mba ịkụrụ mkpụrụ nwa ebe enwere mkpụrụ ịkụrụ na adoration a na-eji agwọta nwa ebe a adoration bụ ji agbu start fuel bụ jen bụ ya fuel ọkụ asụba set amp test microphone 1 2 3 na-abịa adoration ha kwado chuga everything na-eche go enwere mbọsị jere adoration gbọ Nnamdị enwere mbọsị jere adoration na-agba kpụrụkpụrụ ka esi eti egwu ijenu ga adoration ọbụna ka na-agba kpụrụkpụrụ ka esi eti mefe na-abịa practical esi eti ga-egwu chelu gị chebiri gị ndị na-akọrọ anyị one na adoration gba yipụcha efe otu a ifu ancha gbara alụ ọtọ ife efe na-asụ bandị abịa anyị mekwala ya ọzọ ị na-agba na ya ị na-eche spring ịkpọsa na mgbuka anyị akwa ije gote na mama ka echichefe na mmadụ n'otu a na village na-abịa na China ị mara na ndị a na-akụ egwu a na-akwụ ha ụgwọ njesi gị jee jụọla ije Enugu ụmụ nwaanyị na-agụri egwu ofe n'ime ha nwụrụ mana ọha na-asị gị ga-agazi gị ga-azazi gị anwụ ike na abụghị oge gị echeda himilod echeda ohimilod echeda himilod echeda in Deuteronomy chapter 10 verse 8 the Lord said I will heal your disease and remove your infirmities. In John chapter 10 verse 13 the Lord said I will deliver you from sicknesses and danger. In Revelation chapter 19 verse 20 the Lord said all the sickness on this earth will not see you. Nwachukwu, receive your healing in the name of Jesus. Amen. Echeda himilod echeda. You are just making vocal sound. Ikuku ka ị na-ego ụwa were solution na-ekwu ihe na-ekwu n'ọnụ
anụmanụ nwee emergency ambulance in case of ọya enwe veterinary doctors na mana anụmanụ ga-aya arụ onye iberibe si Anambra steeti pụta onye iberibe Anambra eji ego si na Anambra steeti wee zụọ na skuul ego ndị kristian ka ha bụ ndị kristian zụcha gị na skuul gbapụ rapụ Anambra bụ kristian be na gị nwa gbajie Saudi Arabia jee gwaba ndị Muslim ndị Bible doctor na Saudi Arabia ntọ unu si n'ụlọ ndị ụka unu je na-agwa ndị Muslim na Saudi Arabia ntọ ihere megbu unu ya gosi na ịbụ nsị ọbọgwụ iji jewe Saudi Arabia na obodo doziri befe ije ebe erute ego ife n'idiribe ego ide mana n'Igbo na ọ bụrụ Jizọs na ịdayara ndị ori ndị ọjọọ ị ga St. Thomas School gaa St. Philip School gụchaa University lecturer kụziri gị medicine bụ Christian mma gị bụ Christian mpa gị bụ Christian ụmụnna gị bụ Christian inwe St. Thomas na village gị iwe rapịa gba na Saudi Arabia obodo enwere ọnụ kacha acha je na-agwazi alakụba onye isi ala je na-agwa ya gosi n'ụlọ ndị Christian enwere isi na mmadụ n'ịbụ uhu a ị na-agwazi onye Muslim na-akwụ gị ụgwọ ọkụ ụnụ mmadụ na chọọchị bụ wayo maka ọ bụ na chọọchị abụrụ wayo fọrọ medical doctor na-ejere Saudi Arabia ije gwenye Muslim ọ karị na ebe akpebe ekpere ga-abịa o ji ebe arụ ọrụ 2 years ruo ya 5 years ọ natazi onye medical doctor onye nke Nigeria na-asị ya wee kansa maka na ọrụgụ na enu bụrụ chip bụrụ nke abata onye nke Nigeria ka na-anọgide jide ụgwọ agba strike mba gọọmenti jidecha ọwa nwunye ga-afọ iche na ya biri ụgwọ nkụbụ mba ha nwere ụmụaka fa na-azụ na skuul gọọmenti ji dọkịta ọsa ụgwọ 8 months 1 year gọọmenti nwunye gị wee megide gaa private hospital kụchata umewa nwunye ga-afọ kupụta ya nwa bi ego 1.2 million bịa na akpọ m na fon ọ gaji ere property gị je gbapụta nwunye gị ọ kwụrụ ụgwọ akwụkwọ wee zuo onwe na university nwaanyị kpọrọ Jizọs ka ọ bịa mee operation gọọmenti ji dọkịta ọsa ụgwọ ndị fada na-emere ha protest ka kpọọ ụgwọ ha na-agba mbọ mba bọsị nwunye gị jere gọọmenti skuul ọ bụ na gọọmenti haus ọ na ha gbasara gị wee garịgide wee ba private hospital wee mee gị sọjiri kupụta gị nwa wee pịa gị 2 million na-esusu esusu ndị dọkịta banyị nwedere obi ekpere ụdị ya igwe 5 million ore ihe niile o nwere ịma ore ihe niile o nwere ọ pịa gị 1 million ego CS ibewe ọ ga-ezu ochi wee kwụọ ụgwọ akwụkwọ maka ka mọ na anybody be medical doctor na ụmụ ya kwesịrị ike ya na education kwa ọwasị bichọ ka medical doctor je train onye mascom sị na dọkpara bịa mascom ịkọrịa aka ehu medical doctor bichọ ka medical doctor train onye iberibe mọ na ego mba ma eribe ndị China kịta dị na-arụ surgical item a ga-eji ụmụ nwaanyị afọ ọ bụrụ na ụmụ nwaanyị dị ime na China depend on you na ekpere ka ya enyefe ekpere ka onye ojii ga-enye onye China dị ime n'okpuchi afọ ime ya na bara Jizọs na ọ ga-amụ ka nwaanyị Hibru onye chincha onye kwa nso gị na-asị na ọ ga-amụ ka nwaanyị Hibru onye kwa nso gị na-asị na ọ ga-amụ ka nwaanyị Hibru ndị agbara ọgwụ ha nwere isi jee join omenala bụ ụzọ eziokwu na ndụ worldwide ka anyị gbakọta n'ọnụ kwugo ofu okwu uche ụfọdụ the aim of joining omenala anyị na-eme magic anyị na-eme miracle anyị na-eme na-agụ ụgwọ ga-enye gị nri miracle anyị na-eme omenala bụ ụzọ na ndị ụka pụta n'igwe n'ezi ozi asa ya pụta n'igwe ozi ọma na nke anyị bụ ozi ọma n'igwe ihe ndị ụka ji emeri anyị bụ na ha dị n'igwe kịta mkpọkọta ndị omenala dị n'igwe ọsọ abago ha ọba ị nọ Lagos join ahịa enwere 2 branches na Lagos emere n'ibu big man na-esa ka emepego ga ije relaxa nwere reality kwụọ gị ọ bụrụ ihe mkpa ga-adị n'igwe zọ gị reality kwụọ gị labashita karabasima je join omenala bụ ụzọ eziokwu ma ị nwere ego join us na-apụ big man gị dobe ya na-apụ bịa bunite igwe enu anyị nwere na Alaba anyị nwere na Agọ anyị nwere na Abuja na Wuse Zone 3 Florist Garden ọ bụ na ị na Abuja ebe a anyị nwere na Abuja anyị nwere na Maraba boundary between Abuja and Niger State side Abacha Road onye ọbụla bịa ebe a ma ya side Abacha Road na Niger Delta Old Niger Delta Hotel afia na Joyous Hotel Joyous Garden ọkụ 8 ụtụtụ on Sunday jee join ụmụ anyị na Joyous Garden na Maraba anyị nwere Ekiti State enwe branch Enugu Ezika anyị nwere Enugu anyị nwere na Port Harcourt anyị nwere na Aba anyị nwere na Owerri anyị nwere Egbu Road beside Shoprite na Owerri anyị nwere Irete anyị na-achọ imepe nke anyị emepe na center of Owerri very soon m ga-achị the date anyị chụba afa with eziokwu ị na-ekwu onye omenala bụ ụzọ eziokwu ọbụla na-ekwu ụkwọ dịka onye nke agwụka ka o si eziokwu bụ ofu join us ka anyị chụba ndị a na-achụ anyị nọ na ha dị n'igwe achụ anyị ga-adịkwa n'igwe chụba join us ọ nọfụrụ mbọsị moto gburu nwanne anyị nwaanyị weta nwa ya anyị apara ozu ya jewe gọọmenti haus lokal gọọmenti buru ya dọbara ha na ebe ahụ ozu ha na-abụ ọ na-agba na gị pụtara n'igwe mere anyị ji napụta ndị kọst 6 million naira were 1 million mee expenses ma lawyer ma police were 5 million nye nwanne anyị nwoke ọ sị na nye nwere ọnụ na be nne ya onye abọ mbisi anyị ji enye ha nya
onye Abombise ihe okuku Abombise iro signboard junction ebaye afọ imuhu okya afọ iru afọ imuhu ebaye by the right eba ka ije ne mmadụ na abanya nne na nwa woni iru ya de feche ka ha cross amero de jegoto mosquito coil duto na ndị gọọmenti bụ alụzọ fatinyero sign gosi n'egbo moto bịa magoro de tinenu jeba ha kwuri ahịrị ebe de sina ochechu nwe ezi ozo manzi na village akpato iwetu onye ọbụla ngwa ha nwere onye ihe ogugu na ebe aka ya dị na this death nwe onye n'ime n'obodo ndị na ndị gburu fa gọọmenti mgbe enye de man microphone ya wo na gọọmenti anapụ na ya ndụ nwunye ya na nwa ya oyi ha ịchọrọ ide na anụ na aba anyị oyi ha ịchọrọ ide na anụ na aba anyị na-akụzi na akwa arịrị iberibe ndo ka bịa sị gị na aka dị na ya aka dị na onye akụ na-egbu nwere ogbo unu ekpe na fire okporo na kpọrọ m jekpochie na Abuja nwere ọzọ moto fofo jisiri Mathias police everywhere that you arrest me to police Interpol you could not arrest me with iko jereki pa o jere okwute ma hank ujire me arrest I'm a branch na UK ọ bụ na UK join UK branch na America join na America ndị UK na-enwe nzukọ every Sunday twice enwekwa ebe every Sunday onye mere ka anụ ada egbute anụ ị ga-eme ka anụ wee gbuo anụ anyị ga-eme ka ndị ụka wee chụpụ ndị ụka maka na anụ na-agba n'ọfịa anụ fụ na ike gị ka nke ọgbafelu ọgbaba ọsị chụbụ ya jide gbuo ya so otu ndị ụka fụ na ya batago n'ime ọfịa ebe ha nọ na chụba afa ọsọ ka ha ya agbabafu akụnye anyị mkpụrụ mmiri akụ n'ime onye Igbo na-ekpe ekpere mmiri akụ gbamgbam niile dị na be nna gị si na one village abata na China ị ka na-ekpe ekpere mmiri akụ obere nwa 32 years chịkọ Facebook jee n'ọrụ onwe otu a ife ọ dị ka nwa busi asị na Mark Zuckerberg abịazie na Facebook werezie Facebook a na-emere gị ekpere ihe eri ọba m bịa ọ bụ na ị nọ na Lagos chọọ join Lagos branch I will test their phone onwe na-ajụ maka ndị agọ let me give you their number gụọ fa join ha afa nwere ihe ndị nna gị gwa gị na ọkwụrụ ada akara onye kọrọ ịma nkarị ndị ichie place ha nwere arms of government fa na-arụ ọrụ we must go back to that arms of government na-arụ ọrụ ebe eziokwu dị na were anyị ebe ụmụmogo amazi ihe every year agụ na-abịa apụtazie ka afọ agụ kịta ya afọ ọzi agụ Jizọs na enye ego ọ na-agwọ ya Jizọs is coming ha mara ka anyị so eso ọ na-agwa anyị ya ka anyị dere ndụ ọ na-abịakwa dị ka onye ori ọ na-emekwa nke a na ya abụ join anyị nwa nọ na mkpọ ebe a opposite nota ya anyị nọkwa n'Ọnịcha na 24 Zomagana Street Ụmụochi Town Hall opposite Andrew Anglican Church anyị ga-ebi signboard ọgbakọ ya na deya St. Nweke St. Andrew nọrọ anyị n'iru ọ n'otu anyị nwa n'otu ha nwa St. Andrew anyị nwa St. Nweke Parish Ọnịcha branch omenala bụ ụzọ eziokwu yes we need to conquer them with aka ha ji bịa anyị mepe omenala bụ ụzọ eziokwu na be nna gọvanọ gị nwa wetara ede ya St. afa nna gị Parish iwe na-echeta Parish ha ije ụmụaka ka ebe na-agọsị gị ka aga na St. Nweke Parish afa ya take over no na be ha dị n'akụkụ St. Nwafọ Parish n'iru na St. Nweke Parish gị kwụsị iwe ya mewe adres before you know it generation ọzọ na-abịa ihe na-adị mma sị m nwe okwukwe eji okwukwe achaji fon otu isi chaji fon ka onye bandit sachaji ka Donald Trump sachaji onye Israel sachaji ụwa bụ one method achụzina ndị be gị achụzina ụmụnne gị nwere ihe ụmụnne gị mere gị onweghị ụmụnne gị mere gị nwere onye na-achụ gị feni na-agwa bebi virgin ha na-izuzu agwa gị na ndị iro na-achụ gị bụ wayo ha na-achụ na gị n'ọkụ ị na-agbọsọ enwere onye na-achụ gị ndị ga-ejiri maka ọsọ ị na-agba hope na Jizọs na-eche gị rapụ ime the right thing reality ndị dị ka gị na my WhatsApp kịta dị ka aja reality hit gị melo down nwanne isi ka enwufuo and church ama money nwugo you don't know of your family ụjọ ga-ekwe ka ọ bịanye testimony na family without na family na toro gas every day and ebere ga na camera every day Jesus papa mera ebere because why lie enjoy power why you home up by ije bere mepụta why you home up by ije bere mepụta kari second Niger bridge mụ na gị na isi UK bata na da na Asaba airport from Lagos to Asaba nwezi gbasa gị na 4 hours before bata Ọnịcha ịgba second Niger bridge pụta obosi pụta mgbe jewe bi na-eje imu ni dozi nọ na traffic Buhari mee ya practical ihe Jizọs bụ na ọya believe ọya enye gị nwa ọya nwanne nwaanyị ọbụla wumbu ya dị oke bụrụ m onye ara na-aya ara ma meti ọ dị ime m ọnwa ifere ndị ala dị ime m ọnwa macha mmanị na ịmara ihe ndaba nwere na problem na volunteer tube ma ndị ime until the problem is solved with all your beauty niile na-etecha na onye ala agbanwe ya ihe na-edesibal tinye ya sụrụ egg and active metụ na akpa ma ọ dị ime that is nature ọ na-emenye China eme onye ọbụla o mee gị chọwa dị the remedy ya gazie n'ụmụnne m onye ahụrụ taa ka ahụ ya echi ka chi fonu join omenala bụ ụzọ eziokwu na ndụ ka ọ dịrị gị na mma ya gazie